ụmụnne m na ụmụnna m ele ụtọ nụrụ na okpukperechi ọnwa nọ nwa nwaanyị mba na awụchasịala m ụmụnne m ana m otu nwanne nwoke ebe m n'ekwentị sị m na m nwere akụkọ na ugbo tụwara ya ụmụnne na-enwe nnọọ ihe unu ga-agwa ya na ụnụ tụledela akụkọ na ma gwa ya what to do ya sị m na years back ka ya nọ na supermarket na-azụga ihe welite that particular item na-ele atụgharị ya ka ya mara nke ya ga-ewe n'ihi na two different products ya na-ele ya eledi eshi na-azụ bọkara ya metọ ya aka ya atọ nọ ọsị ya na shirt ya na ọ mara mma no fitiri ya ya sị ya thank you ọgwawa ya sị na ya like the height ya ya sị wow thank you ọgwawa ya sị na biko na ya eweliwe na ya nọ n'ene relationship ya sị ya yes na ya nọ na relationship mana the relationship adịghị strong omega off and on n'ihi na ya wee very sincere person ọgwawa ya sị na ya like his level of honesty na ya ga-like ka ha were friends lee ma ọ ga-adabara ha ewo lovers ya lee ya shinishi leruo ya anya n'ụkwụ ala lee ya check boldness ya like ya sị okay o were phone number enye ebido kpawa ọ wụta ha shi bido mgbe ọ bịa dị serious with him enwe ihe wee dị serious with him dị nnọọ caring ya ma na ochi ego ma ọkwa na ochi n'obi ukwu enweghị background ihe gbasara ya ma ya kọlọ enyi nwaanyị nọ ntara ke na n'otu nga mgbe niile ha sere okwu ya kọlọ ihe na-eme off ọrịọga ya gwa ya no ọ dịla a face say this lady na ya na about this serious ha ya 1 year and 6 months no ha yere ya propose marriage ya kwere dị very very happy ruo mgbe ha na-eme wedding diọkpara nne azịga ya oke moto ziga a very expensive car ka ya bịa mata na this lady na amụrụ ya n'obi ukwu nne na nna ebu ego ha dị rich in fact na compound ha ma ụmụnne nna ma uncles ha na family ha bara aba ha ji ego then this lady na awụkwanụ first daughter ya nwatara oke nta na nwaanyị ụmụ nwoke abụọ 3 ruo mgbe ha na-eme wedding ruo mgbe ha bịara ime wedding gift nwunye dara ọ dagidere gift ebugidere ibu washing machine buchagbugoro 3 deep freezer otu a ka ebutere a na-ebu ma standing fan a na-ebu otu aka ụmụnne ikwu ha compound ha ndị mbereji ha otu aka ebuga ibu pipa na-etisi n'ụkwụ na-eji big motor lorry wee buo ihe nwunye dara wee bute ebe ha bi after ha mechara wedding emepe one room park gede ihe niile still ọba dowa some na their bedroom ka ha lụwakwara lọcha ha lakpuru 2 weeks after ya na nwunye mechara wedding nwanne nwaanyị ka o toro ya na di ebi US ka ha etiri akwụkwọ ka ahụ bụrụ izolu dị ka ha etiri akwụkwọ ka ọ bịa holiday ọ ya ka ọ kwadowere ịga US gaa n'ọra nwanne nwaanyị 3 months were ezukwe n'ike mgbari wedding ma gịnị ya were key ebe nọ ntara agbashi ebe ya pakiri ihe ndị ha datara na wedding enweghị much ụmụnne nyere n'ihi na ha enweghị too much ha enweghị mana enyere ya gift mana enyeghị ya gift ka ụmụnne nyere dị n'anya ndị ọzọ ọ dị insignificant mana gift wụ gift ma wụ bịa from ndị ahụrụ n'anya na ọnga Chineke gbara anya ha ọnga ha gba mega operate ya eme gift ụmụnne ya appreciate ọgwa na ihe ndị ụmụnne nyere na ya paaki ya ije ya gwasị ọkwa ya na ya bụ ka enyere ọgwa ya sị no na ya paaki ahụ ije achọrọ ije achọ ịhụ ihe ndị ahụ ebe a ya bịa lewe ọgbaghe ngwugwu ya na ngwa ya dị surprised na-ele ma ya kwurikwe ya sọ oke ewere ihe a niile paaki ya ka ya na ụmụnne nyere gift shi side ya bịa ha paaki ahụ ije ruo mgbe ọ na-aga USA ya gbachie the store the room ebe ya paakiri ibu a niile gbachie ya chiri key gawa USA ọ ga-ala n'ọnọ 3 months lọta that month ọ lọtara ọ hụrụ nsọ ya second month agbahite ya hụ nsọ ya ọ dị third month ka ọ hụzikwa hụ nsọ ya wee wụrụ na ọ dịla ime ebidobuwe n'afọ ime gbagharịwa ya tara ahụhụ ya ga-eshi ya ga-afụ oshi n'ime abalị ọ ga-asị ga-eweta gị tọnọ ya to a house boy mana enweghị ihe ya kpọọ ya neti n'ihi na gịnị ọwụ ya na ya bọọrị dị ime ya gbaa mbọ niile nọrọ there for her play role ya niile ya nwere as a loving husband and as a father to be ya nọ present in every situation ya nọ present
bidere shwa ihe niile enyere ha as gift na ya ga na ote somebody buru moto bịa adoere washing machine ya jụọ so mebiele ya sị mba na ya erele otu a ka people bịara enweghị ole orere enwekwana ego retere enwe ka ya hụrụ anya otu a ka o regere ihe niile reshicha ya ree kpam ihe niile bụ gift ọ natara enwe nwoke nọ n'ụlọ naanị washing machine a ha ihe ji ego ezo ha use gị na ihe ndị ọzọ ma friji so ha nwere friji ha nwere deep freezer ha nwere ke na ile ihe ndị ahụ na ebe ahụ eme orecha everything ma fan ma standing fan orechicha everything ya gote otu ka agụ abụọ ma igbe ma akpati ma na azụrụ ha zụrụ people zụrụ igwe ụmụaka ata ka azụrụ ụkwa ndị ka quality ones even moto ụmụaka ụmụnne ya taa ka ibu ke nọ US buru ngwongwo ọ tọlatara obigiri ka ahụ gasị ka people na etisi gịnị ihe onye efufu onye ka enyechara ihe ka niile n'ụkwa ọta ka nwunye shi rechicha everything $1 ya ahụ ya mere ọnụ ya rie nwunye amụọ nwa nwoke nọ ntara ọ mụrụ abịa dị iche too much ebe ọ pụrụ iche na enweghị ote nwa ahụ shiri ihe nwa otu o shiri yi mpa ya oyihe mama ya oyihe ụmụnne ya ọbụla na ya hụrụ mpakwukwu ya na mmakwukwu ya na enwe ote nwa ahụ shiri yi ha na nwa ahụ nwere features dị questionable na ya hụrụ ụmụnne nwunye na enweghị ote this boy shiri yi ha the connection anọghị there then nwunye ya anaghị eji nwa nọ egwu egwu nwunye ya hụgidere nwa n'anya hụ ya n'anya to the core enweghị ya kpere ya nọrọkwa nọ present ọhụ nwa ya ka ifu ndị onoyi ya and so gịdị eme na nwa na ọwụ nwa ya na-try connect with the baby nwunye anaghị ekwe ka nwa ahụ rute ya ka ya bigbe obe waka ka ya ga-ekuri ọsọ ya ha matakwala nwa ya bịa ya gbipiri ọ na-eme ka ọwụ ya na ya abụọ mụrụ dị nwa ya na-anọrọ wee na-eleni ya onye ka ahụ galitere isi ya mụọ ha ọzọ nwoke bezentụrụ m ụzọ ka egburu ya n'imi shiri ya n'imi ka eyiri ya yige ya nọta ndị ụmụaka fuge na enwere lot of child trafficking na ya kpọrọ nwa ahụ were ụkwụ ga sapele nwa polisi ga-akwụsị ya sọ ga nye nwa nwekpo na nwa ahụ yiri ya bịa mụọ ka atọ the same ụmụ ya abụọ ahụ yiri ya denụ nwunye ya ma ọwụ mkpọrọmasị ka ya ga-akpe na o ji ha anya ahụ osogodi ọkpara na kenta nwoke nwa ụmụ ya na ya abụọ ọkwụrụ m o ji ha anya ahụ ha ọkụkọ ya azụ aka ka ọ na-eji aja agba ha akara anya n'ihu ya nwunye chi imesi iwe na ya ebuliwe ụmụaka o buru n'afọ ya 9 months ya na-eche ya ka na-eche ya titin na-eri n'ahụ ya pụọ echiche ya na-eze ihe a nwunye na-eme n'ihu ya ogịdị ka ọ ga na-eme ụmụaka ka n'azụ mgbe na ya lọta ụmụ ya dịcha mgbe ụfọdụ ahụ na-acha ha ọkụ mgbe ụfọdụ ọ naanị ka dị ọkpara ahụ oke na-akpọ tom because gịnị ọ ya waka o were the whole mother's love ya ihe na-enweghị iwe na-eri n'ahụ ya lọta ote ụmụ ya obiọma kpa ha ekuteta ume ya ihe megidere ka esogide ọkpara ya akpa ọkwụ 7 years ke nta na nwoke nọ 5 years ke diọkpara ya gụgwagwogozi nọ 9 years and na ụmụ atọ ha ji o ruo otu ụbọchị because business ya mana na ya gba enwetaghị na ya ma otu o shedere ya na ya ma nga ya ha nwunye ya nakwa n'afọ barịrị ya otere ya mma eri ego ha sụọ ego n'ọnụ mana ọ naghị eme ka ego ha rute ya ihe ọbụla ga-emasị ego anyị shisele n'akụkọ na nwunye ebe ọ ga-akọwa nwa ya nụta akọwa ego ya ahụ gakwara no support mana nwunye na ọ tọrọ n'elu ego ruo otu ụbọchị somebody nye ya connection iji mee business supply ya one business na one big company like that na ya ga-need ịga discuss that business with them convince ha na ya ga-emeli ya na ya ga-handle that money na business kpara ụkwụ na millions ekwesịghị ha ka onye ga-eme bịa dị nkịrịka na ya chọrọ look good so that ya bịa ha mara na ya metụtakwa ego aka ha dị comfortable i discuss that business with him ya so nwunye na moto ya na-agba agbaghị ihu iji aga ije na ifeatọ ọ wụla gwara bịa ha ka ọ pakịrị na mekanik na ya biko ka ya were tọ moto ya nọ were gaa kpaa business na enwere business kpaa business ihe na ya nwunye shishi leruo ya anya n'ụkwụala moto ya ka ọ plan iji ga kpọrọ enyi ya nwaanyị bụrụ gawa na ya chọba ime the business ya nwakwala nwa nọkete moto ya he need that moto seriously ya kpọọ oge nwoke ka zụrụ dị moto si biko na enweghị ya chọrọ ịrị ọgọ na since ejiri lụọ nwanne ya nwaanyị nwere ihe ya na-ebifo ya sị mba enwebụ onye n'ime ha gasị ya kpọọla rịọ ya this or that mana kelegbe na ọnụ ya n'olu ya biko ọ ga-enwoke asọ gịnị na ọ ga straight to the point kwuo ole ihe ọ chọrọ ewes na moto ahụ ọ zere nwanne ya nwaanyị ụkwana nwunye na ebiko na enwe biznes ya chọrọ ịga discuss na biznes ahụ kparakwu na millions
na ya chọrọ ịga business ahụ like a millionaire, multi-millionaire, so that ndị ya na ha na-discuss the business ga mana ya dị what to task, because onwere ya ga-eshi pụta ha efile na ya ga-eri the money or something, ya ga-ebu the money gbala ya ga-edeliver ka ya gaa there looking okay. Nwanne nwunye ya sị na gịnị ka ọ kpara kwa moto ya zara nwanne na nwanne ya wụhụ ụmụaka na ọ nwunye na ọ na nwunye ekweghị ebi ya moto, onye ebile moto ya gaghị ebiga moto, gwakwa onye ọ ga-ebiga dị moto na ọkwa na ya zerezi moto azị nwanne ọ ga-agazi the business na-eme na operate nga ọha na nwunye nwoke ya na ya bụ bi n'ụlọ ọ nọsị na ọ na-ebigage di ya moto. Kedu ire ihe ya ga-eme ikekere nwere ike akpọ nwanne ya nwaanyị gbawa onye ọ ga-ebi moto n'ụlọ na ya ga-emeli ụdịka ihe ahụ na ya ga-ege were ụba gaa ije ahụ. Ya regret cha ihe o jiri kpọọ that man ihwere nọkwa n'elu ya agbanyekwa ya fonu na ntị ike agwụ ya, anya mmiri erujuo ya mkpụrụ anya ya abụọ. Ya nọrọ nga na enwere nnebụ ya na-agba oke moto mana ya na ya abụọ adịghị deep ihe ya na ya abụọ ji ya na ya abụọ ekele ya masị amanụ m ya garịọ nebụ ya n'ugbo okekwe. Nebụ ya ahụ family ya anọghị dị ya, naanị ya bidi ya, nwunye na visit once in a while, and nebụ ya ahụ jikwa na ego ọrụkwa ka oshi na family ugwu or something, and ọ na level omega operate very high, and ọ na-arụ na good company akwụghị ezigbo ụgwọ, ọ dị okay. Ya si ya mana ụmụ ya garịọ nebụ ya ugbu ine ọ ga-asị elekwe na mgbe ka ebidere mana ka ya gawa, there is no harm in trial. Ya gagodo ga try godo luck ya gakwuru nebụ ya kọrọ ya aka o meghe ụzọ sị nebụ ha ekelecha ọ sị ya nke ọ bịara ọ dịkwa na mma, ya sị yes na biko na-enweghị ihe ya n'idiri igwe ya biko ọjọọ ịsọ gị na ole ihe ya gwa nebụ ya si na moto ya n'ụlọ anya na ihe awụ expensive car na dị moto na o mechiri na ya n'idiri help ya na ya n'idiri ka onye ya cover up. Ya jụọ ịsọ cover nwe ebe ọ chọrọ ka ebuge ya sị nọ, ya gwa ya sị ya nọ, ya gwa ya sị na enwere ọrụ ya nweta ole anya ọ ga-ahụ otu ihe shidere na family ya. Nebụ ya gwa ya sị onye idi ewe ya gwa na ogene ka ọ chọrọ na nwunye agaghị enwe that type of moto na-agba that type of moto ọ bịa ikwu okwu moto na-achọ cover up. O nwere ihe o mere nwunye ka ọ gịnị ka ọ chọrọ ka ya mee. Ya gwa ya sị na enwere ọrụ ya nwetara na ọrụ ahụ gbakọtara na ya na gị discuss na that business no millions, and onye maka achọghị ihe the business ka ya mee the supply na ya chọghị ịga discuss other business, ya gawa ebe anyị look like ya ahụbeghị 1000 before na ya nidere expensive car ọ ga-awa ya drive bata amara na yes na ya na ọwa ọnụ na-eri eri ha dị comfortable ime business ahụ with him. Nebụ ya sị ele mgbe ọ na-aga dị iche ya gwa ya chiwa si ya na ihe mere n'ụwa na nwoke ibe na nwoke ma ibe ya na ya ghọtara ihe ọ na-ekwu na ya wee businessman na ya ga ije ele mgbe ọ ga-aga ije ya gwa ya sị oke na ọwụ mgbe ọ ga-aga na ọbịa bịa nara ya moto na ya bịa buru dị moto gawa. Ya jụọ siri ili ya sị yes na Chukwu mere ebere ọwụrụ Friday na ọ dị mma. Ya jụọ ese eleghị onwe ebe ọ ga-aga Friday, ya sị mba na ya gwala gate man na enyi ya nwaanyị bịa nga na ya gwa ya na ya anọghị ya na mgbe ụfọdụ ọ na-eji moto ya mara mgbe ọ na ya na mgbe ọ na ya, so ọ bịa buru dị moto Friday ọ chọgodo ibulata ya Saturday mgbe ọ bụla ọ chọrọ ibulata ya no problem ma bupụga dị moto so that ọ bịa gate man gwa ya na ya anọghị ya, o kwere na ya anọghị ya na-atọ ya ọchị. Ya sị ya ihe mmadụ nwoke na-akọrọ onye ya na ya bụ dị deep ya achị ya akọta ya aka ya na ya abụọ achị ọzọ dịka ya na-achị ya ma na that guy na ọ dị too jovial na ọ dị like that. Ọ gwasị eburu na ya lụdata so that ị ga-alụ ya ga-enwere nwa ya chọrọ iji jiri ike ka ya dị comfortable nọrọ mgbe niile moto ya egosi na ya nọ ya ọ ya nọghị ya na otu eshiri buru dị moto gaa dị biznes ewerekwe ndị biznes nye ya obiọma kpacha anya ya lọta ga zụọ mmanya gakwuru enyi ya nwoke gakwuru nebụ ya nụntara ya gakwuru nebụ ya. Nwunye eshi na room gbara ọsọ gbakabakakaka na ya winere contract na ya mere business na ya just nwee dị lucky inweta such business. Ọ wụrụzie onye ọzọ ka ya na abụọ ga-celebrate ya na ya dị shameless na ya dị shameless na ya dị hopeless. Nebụ ya maliri wee sị ya madam ya eshi na ụlọ ezuzupụ ọsịsọ before ya kpere police na-arọ na agba ya ga n'ụlọ ga handle dị otu nsha ọpịa bịa na ọka bịa na aka ya n'ụlọ ya were ebe ụmụ nwaanyị na-aka aka ya get from your son. Obiọma akpa ya nwunye n'otu ọ na-eshi ebugharị nwaanyị na ya ga-agwa nwunye eshi nwunye ga-abịa ga-agwa ya na enwere ndị na-achọta ya na enwere ma agbọbịa na-achọta ya this and that and that and this ya na-aba rake n'ime compound. Nebụ ya gwa ya sị na the only thing spare ya now because of die ma ụmụ ọwụ die ya gwa ya that na mmadụ nwere ka ibe ya yiri ụmụaka ibe kama nkịta na-abara ya ha abụọ ka o shiri nwunye eshi laghachi ha na rumi
were mmanya celebrate chan nebo ya kele chan nye chan mmanya asị ya go ya la sha ha n'ụlọ nwunye kpọkpọ ka kpụkpụzo ya ahụ na o nwoke nweta ego ahụ dị rikọlọ obido takọlọwa ya na ya bi just nweta ọrụ few millions of naira ka eji bie iwetara ya ọnụ somebody amụrụ with golden spoon na ya ga-agwa ya na ya mụrụ ya n'obi eze obi ọgaranya n'ọwa ebe a na ya ga-ha tolerate that arrogance ahụ nọ ya n'ime na ihe ọma mee na family kwesịrị celebrate ya jụọ ya sị family na celebrate ihe ọma na common ihe moto ya were gaga kpadi business onye allegation ya chọrọ iji ego buru side chick kedu ihe ya ga-eji n'aka bịa celebrate wee gwa ya yes because ya big na ọ ihe ọ ga-eji ga celebrate ya with another man yes ọ bụ onye lechara ebiri di moto ka ebi gị ọgwawezi base of the same feather na ọ na-ahụta otu nwa nwaanyị na-eche achọta that man ebe a o were family dawa ebe ọzọ nọ ebe a na-ezuzu na ọ gawara ka the man mụọrọ ya ọrụ ya gwa esi the man mụọrọ ya ọrụ ya amụta na ọ hapụrụ ya mgbe ya gara ugbo ọfọzọkwa na ya amụta ahụ dị ọrụ nwunye si ya dị arrogant na ya dị arrogant ya dị foolish ya si nwunye ike ụka adịdịghị ya nwunye nọrọ nga mee fon kpọwa mpa ya n'ihu ya na-agwa mpa na ya echenjiele na ya ga-agbapụkwu ya ntị na ya akpọkwa this useless ọgọ ya na ya ga-agbapụ ya ntị na ya ga-eme ka ya ga-emekọ ọzọ na ya ga-echenjikwa ya the game na ya ga-eme ka ya na-aba papa ya sị kedu ihe ọwụọ gịnị kwuo n'okwu m ga-anụ kedu nke wee ba mba ya kpọrọ gị ihe anọga mpa ya mpa ya sị na ọ dị na because of o nwetara jọbụ 1 naira nweta job of 2 naira ọhụ jiri ya bịa na abịa kparị ya bịa ifobara ya bịa kparị ya na ya agaghị eteki nna ya jụọ ese lee n'ụdị o jiri kparị ya sị na ọ kpọọ ya ọmụtụ ochi kparị ya because of o nwetara that small business o werezi ege celebrate ga wit neighbor ha na-achọ nwaanyị na ọ chọrọ ụkwụ chọrọ ịpụ ya ama and ya echekwere ya ya na-aga elekiri ya pụwara onwe ya eme business ahụ mee ga zụọ moto expensive car nọ na grade moto nwunye ya azụ ezigbo moto dewuru onwe mgbe ebu moto ahụ lọta nwunye agwa ya na nwaanyị ya agwaghị ya gaga zụọ moto na nwaanyị ya agwaghị ya agwa before ya ga-azụ moto ya jụọ sị ka o ji werekwa n'ọnya na ọ ya nwere azụrụ ya dị moto ka ọ wee ego ya ka eji azụ ya na o kwesịrị ịgwa ya gwa na ọ family car na o kwesịrị ịgwa ya agwa na o kwesịrị ịgwa ya before ga zụọ moto ahụ na ya kwesịrị ịdị agwa soro gaa na kalig ịdị agwa ya gwa ya sị nne na ya na ya bụ enweghị okwu nwunye ya nọrọ ga-aba ya hukwe ke ya na mgbe kpọchie ya taa ozugbo dị ọntara na-abịa keta si ya mọmị n'aka ntị ọ mara nwa ya lips ya agbawa ya nọrọ ga-afọtapụrụ ya nọ na ntị ka etua nyelige ya n'ọzọ tua nwaanyị ọkwụ ya gaga wuru isi somasọt kwaburu juo ihe ọ pakịrị sọmwe ya na somasọt eme ya gakwuru ha edi agwa ya na ọtara ya egen n'ọnwa ya egen ọ na-ele ehu ashi anya gbaa na-ajụsọ ya waka ọ mara aka ntị ya jụọ sị ole nwa o buru 9 months n'afọ nwa 5 years ka ọ mara aka ntị jaa ya aka n'ọnụ na nwatakịrị kpọrọ mọmị nga o jie na ngwe nwa ya kpọ mọmị were akala anya lee ọnụ nwa ya agbawala ọbara nwa ya na-efe ebe niile ya nọrọ nga were fon ya vidio wee si elee ihe o mere nwa ya vidio chama nwunye ma si ya ụwa na ha lekiri ihe nwaanyị ji aka kọọ nwa ya because of gịnị nwunye bịa magara ya machine na ngwe kpewere ya ọgụ nwa ya esi n'ime ụlọ kpee mọmị ya were aka ja n'otu aka ọ na-eshi ebuli nwa mụrụ n'afọ because of ọma na nwaanyị rie ya nọrọ nga vidio chaa ma ọbara nwa ya tara n'ahụ ma efe osten chara tige nwa ya na moto ya buru gawa ga-etriticha ya lọta bịa na alụla kọọlụ ebe niile ya na-akpụ ya fon a na-akpụ n'elu na-akpụ n'ala ya gwa ha sị na enweghị any problem na ya ihe ya discipline nwunye because of ọ kụrụ nwa 5 years ihe edewere oke na-eme na ha hụ n'ọnụ nwa ha in fact ka ya sendara ha the picture ya were the video sendara kedu ọkpara kpọrọ na fon sendara oge nwoke ụkwana nna ha sendara nwanne ya nwaanyị nọ USA si na ha hụrụ gwa ha na ya kọrọ ya ihe mana ha gwa ha ya o mere ihe ọ gara aga gwa ha dat na ya nwetara ọrụ somebody ya na support somebody na-ajụ nwanne ha n'ụdị o ji support gị na-eriri n'ụlọ ya nwana eweta ụgwọ ụlọ ya nwana akwụ ụgwọ skuul ụmụaka ya na-akwụ efe skuul ụmụaka eriela enyi ọya ụmụaka ihe niile n'ọya na property eji biri n'ụlọ nwoke ejiri ego ịzụ na ha filip na ihe niile ha zụrụ nwanne ha as gift na enwere ike n'ụlọ na o rechaa na ihe niile were ego enweghị nwanne ya onye ihe na ya denwere nwunye denwe family ya na-take care of them mana every time ọ na-akọ osogodi ọkpọrọ ọkọkọ akụ nwatakịrị ihe ka nwere ihe ọjọọ nwa ahụ mere because gịnị nwa ya nwoke yiri ya ọbụla ha sị ihe ọgwụgị na weta osimiri ya si
ke no ala bekee agbanyo phone na ya ga-akpashi ya biko iwe ya no ahakwa from ha okpashi hakwa ya tili ihe mere na eme kedu ọkpara the same he discharge with I will call you back ka ha ga he discharge with I will call you back ka ha ga oya ka ya no one day nwunye ya ihe na-ata inisha ata ahụ ya nwa anọ ntara gara treat cha ka e mere ya ka o bu n'ọnụ alabe ya ma ihe nwa ya nwoke ahụ mere o shekete hulalue n'ihu ya isu ihe n'azụ kpikpi ọ na-esi ọ na-ekpekiri anya ma ahụ gakwa ihe ahụ o suru nwa ya n'azụ ya maliri si ahapụ ka nwa ha aka obi ha dị nwa hazie ya akwa nwa bịa daiga ya na ahụ ya bi isi wee na-ahụcha wund o nyere nwa anọ ntara nwa ọ bụrụ n'afọ 9 months anya mmiri otu obi si ya na ya nọrọ nga ihe ga-emebi na ga-enwerịrị reason nwaanyị a jiri kpe nwa ngwọ n'ụdị ya na ọwụ gịnị bụ ihe wụ the problem kedu ihe kedu ọkpara ji o ji hụ ya n'anya ndị kedu ọkpara ọsọ hụrụ n'anya ya na ya bụ enweghị connection enweghị ife ọzọ kasachara dị nwa na-etritizi ya nweta nne eshi triti gị ya sị mba ka ya dị shọ na otu eshi narị nji kpụrụ ụmụ ya atọ ga-mee DNA test nwunye ya amahụ ya were sampụl ihe a si weta ka ewetara enweghị sampụl rizọt apụta ya wụ na ke osu gị diọkpara and ke nta wụ ụmụ ya ke diọkpara ha wụhụ ụmụ ya ka ahụ ọsọ diọkpara na-apa ya ka king ka ahụ mara mma ka nwaanyị ka ahụ enwedo otu nwata ahụ shiri ihe ya nwa ọkwụkwa na ha ụbara ya o ruda percentage ka eruketed abịakwa analyze ya n'okpuru dat na onye na-awụhụ biological father of this child ha dị aha ya analyze ya ka mmadụ abụọ ke ha na ya nwawo 100% the father of these two kids ụta ka echi decha each result nye specify ya mee ya analyze mee ihe niile ke abụọ ke hụ 99.999 ke hụ 99.999 ke diọkpara ahụ enwedo nụkọtawo ede ya dị steeti that na ọwụhụ ya nwanwụ ya were the result lọta nọrọ ọdụ obiọma kpacha ya obiọma kpa ya enwe ihe megị obiọma ya ma ya dị nnọọ ka onye chọrọ isi na ime ọchịchịrị pụta mgbe na-adịghị anya ya hụ hope hụ freedom ya hụ na Chineke nna egboro ya ọbụbọ na ihe megenụ ya nọrọ ga-asị nwunye na biko na ọ ga-edu gị na ya chọrọ ịga hụ papa ya na senior brother ya chọrọ ịhụ ha na enwere complain ya chọrọ ilere ha nwunye ya sị gịnị na onye wụkwana ya ịkpọrọ ya meeting nwunye asị gịnị na onye wụkwana ya ịkpọrọ ya meeting ebe mpa ya nọ ya na ya bụ isoro n'ụkwụ na ọ na-aga report ya to her father na apart from ọwụ na ya enyeghị ya pass ọwụ na ọwụghị ya na oruhu ndị na-abịakwute papa ya na ọwụrụ na ọwụghị ya the same thing ọ gwara mama ya ọ gwara mma ya dat na mmanya eruhu ndị na-eshiri mmanya nri na kitchen chef na-eshiri mmanya nri na kitchen one certain time alara December ya ma ihe sege na enwekwa ihe mme normal nne dị something nwa metọrọ nọ m ihe na nwa na ọ na-asị o ji mmanya jiri oji ka ụmụaka na ọ because enwere opportunity bata ebe a mara chukwu batara na mama ya eruhu ndị na-eshiri mmaka eri n'ụlọ ha ihe ahụ eme mmanya anaghị akpọzikwa onwe ihe ọ na-enye mme ya na-ewe mmanya sị no mmanya nọrọ onwe kemgbe o kwere mụcha nwa ya because okwu ahụ o kwere afta ọ mụrụ diọkpara ya ruo ngalugbo ya na akụrụ m ihe na mmanya na-abịa this lady 1 naira ọ nụbere otu ekpe na fonu si ele otu ome okpo ya kpoo kelecha ya sị nsogbu na ọsọ ga-enye ka ya si apụtara na o sendarala mmanya senda anya ahụ bak na mmanya na-anazi ya anything the same thing ka ọ bịakwa bịa gwawa ya na onye wụ ya na ọ bụrụ na ọ bụghị ya nyere pas na ya eruhu iguzoro mpa mụrụ ya n'ihu ka ọ si ya na ya bụ soro ka ọ bịa ripọtụ ya na ọ wụkwa na onye ya sị oke na ya na ihe o kwuru nsogbu anọ ya gbanye na moto lawa na village ha ga were result ji diọkpara nne ji mama ya onye ọbụla ṅụọ mmanya sị this lady na ọ ga-ahapụrụ ya ụlọ bịa gakwuru nne na nna ya ebe ha nwere elu na ala nwee ihe nọ n'ime diọkpara nne ya tie sị kai no na nne no dị wrong jụọ sị nwunye ọhụrụ na result ya kwesị ejibe na ya gwara sị o jikere na ihe ọ na-eme ya arụ maka ya na ya abụọ ga hụ papa ya ka ha sitie ka ọ kọsara ha sịlekwe ihe nwunye na-eme jikwenu ha result leme nwere ihe a ga-emenwe about n'ihi na ya onweta ya na mgbe enweghị ihe a ga-eme n'ishi na o juru ya chekwa na-eso ngwana ka aka akpoo oge nwoke na fon si ya na abịa ya eshi ụmụnna ya abịa na ya chọrọ ịbịa hụ ya
osi okay and ya ga ha abịa alone ya bịaga with mmanya na mpa ya na nwanne ya nwoke na uncle ya abụọ ya sị nke a ha na-abịazi like this ọ dịkwa na mana anyways no problem mgbe ya hụrụ ha the man agbanyụ ya phone na ntị diọkpara nne ese nọkwa ya sọghị ya n'ahụ arrogant na arrogance pụrụ n'ime family ha arrogance onye igbo onye azụ arrogance ha sọ okay diọkpara nne esi ya ngwa na ọmabede ihe ọ na-aga ịhụ useless family onye ọbụla na-aba ruo n'ọnụ mgbe ha chọrọ ịga the next day ha kwakọrọ gawa ịhụ oge nwoke erute dị a anabata ha nwa gateman emeghe ụzọ ya drive ta in mpa ya eshi n'elu ọsọ ọrụ dupe ya eshi n'elu somebody ahụrụ na balcony n'elu ya drive tara in ọ jụrụ gateman kedu onye wee ha sị oke oge nwa emepe gate ha bata ya disappear n'elu ebe ahụ ha bịa were oche na palọ sitting room nọ n'ala nwa nga ha sị ka ọ ga-akpọ sa ya agbago elu lotu si na ọ na-abịa na nwamba na ha nụrụ n'oche anọ nga ha na kedu ọkpara elu kedu ọkpara ka e zụrụ nwunye moto agara lo si na ọ dịkwa na mma na papa ya gwara si ya lọta na ha na-abịa na ha sị ha na-abịa witi ma mma ha ma ụmụnne ha ma onye ihu na the entire village na-abịa na ọ dịkwa na mma kedu ihe mere na ihe ahụ mere na ekwesịghị ibu ụzọ kwatọ ha agwatọ na nwere ihe dị rọng na papa ya si ya lọta na ya ama ihe ha chọrọ ikwu ka ya beje ntị ya gara ihe ọgwụ na ogene ya sị na ha nọ na here for more than 1 hour mpa ya eritubeda ala bịa welcome ọha nwa nga ha agbago negejie na ha bịara na adị ha hụrụ mpa ya n'elu mgbe ha na drive ta in ọ baizie n'ime ụlọ since ahụ kemgbe 1 hour dị na ha na ebe a ọ sịa yes na ọya maka mpa ya na-eche na ọya ka mpa ya na-eche ya sị oke ebe ọ batara na ya kpọnụ mpa ya ka ekwuo ihe a bịara ya sị oke ya agbago elu otu ihe mpa ya arịtuo ka mpa ya rituo ya sị ọgọ ọ na-eweli iwe na n'abalị ya lakpuhụ ngwa ngwa na ya chọburu ihe ụra before ha bịa na nwunye ga-echiti nechọ ya sị ka ya ehiteta ụra at least for some time na amadịghị mgbe na oru ole 1 hour dị na ha forget na nke ahụ na ọ ga-ala ka ekwuo ihe a bịara ya nọrọ nga asị na ya gwara nwa ya nwaanyị wụ nwunye na o jikere ka ya na ya abụọ sọsọ soro bịa hụ papa ya ka ya kọrọ mpa ya ihe ọ na-eme ya na nke o mekwere na ya na-ekweghị ịdị na nwa ya nwaanyị kparịcha ya n'ụdị ya na-ahụbe mbọ kparịcha ya wee gwa ya na ya agaghị ala ije ahụ na ihe akwụkwọ ihe ije ya ga-alụ onwe na ọ bụ ije rekwara witnesses na ọhịa kpatara na eji kpọrọ ụmụnne ya bịawa ije n'ụgbọelu na ihe asị ka ya gwa ya wụ na ya na nwa ya nwaanyị n'otu ma abụọ ọkpọ ego diga ya na ya abụọ n'otu ma abụọ ọkpọ ego diga kedu ọkpara nakwa ege na ya na ya abụọ n'otu ma abụọ ọkpọ ego diga na ya makwana ihe ya bịara bụ dig na ọ nwa ya nwaanyị mere ya approach mgbe ya na supermarket azụga ihe ọ bịakọta ya aka si ya na ya laikiri shirt ya na ya laikiri height ya na ya laikiri ya na ha ga-awụnụ friends shi na friends lee ma ọ ga-adabara ha ya elee ya ọ mara mma nwaanyị ọkwụ ọtọ ọ mara mma nwa agbọbịa plus boldness ya eme ya accept nabata ya na ya bụ anyị ya a year and 6 months ya propose marriage okwere n'ime year and 6 months ihe ya nwetara n'aka nwunye ya nwekwana nwa enwe na ọ nsọpụrụ ịhụnanya ya nwere enye ya enye ewepụtaba ọnụ ladis na nwunye ihe before na ya ego support ya na business ọ mee ya eke mee ka ọzọ na enwebeghị ihe dị otu ahụ mere now ka nwunye bịara bịa ya na ya abụọ bịara bịa lụọkwa lụcha today property ya na nwunye ji biri n'ụlọ n'ọwụ ka ya jiri ego ezu na ya ama ihe ọ gwara ha mana ya nọ ebe a correct things set everything straight na the reason eji ekwugede isi mgbe ihe a na-ekwucha ha ga-ama ihe mere na ya eji si na otilo ọbụla kedu ọkpara anụji ọfụma sitizie up ya gwawa ha sị na aka ha mekwara wedding ihe niile gift niile adachara na wedding na enweghị ofu mkpụrụ nọ n'ime ụlọ igbo ụmụ ihe ndị a zụchara ma home appliances enweghị ofu mkpụrụ nọ n'ime ụlọ ya not even ngaji na nwunye recha na ihe ndị a niile erechicha ha fụsịrị gba onye kweghị ya 1 naira ya nakwanụghị ya n'ihi na ọsọ ụmụnne biri na personal gift e nyere ya n'aha ya naghị ya bọda n'ihi na ya agụrụ agụgaghị ya o wejikwa ha abaghị ọgaranya mana ha wụghụ ndị agụrụ ya bọda na property eji biri n'ụlọ ya site na fom ruo na ihe eji eshiri na kitchen na ọhịa ejiri ego ezu ụgwọ ụlọ ebe ya na nwunye bi na ya na-agwa ụmụaka ya gaga skuul na ọya ma ụmụaka eriri ya na-ere nye ya allowance to kwesịrị
now na diokpara ya onye ọbụla mana diokpara ya nwunye chara ọcha ka nwaanyị ma mma ka nwaanyị mafa amafe nwunye ọwụhụ naanị diokpara ya ka ọ mụrụ mana ụmụ nwoke abụọ mechara mụọ after ọ mụrụ diokpara ya ndị ka eyikwere n'ihe shi ihe n'ime na nwunye na-akọ ụmụaka ha ọkọkọ na-ebuli ha na emechaa na send ara ha vidio ebe ọ kọwara nwa ya ọnụ ọbara na-agba na ha niile jide vidio na ọ nọ na WhatsApp ha ya sendere ha na mgbọsị ya kọla ihe na ihe buru ilu this and that na ha ejiri anya ahụ ihe o mere nwa o buru n'afọ kọọ nwatakịrị ọ na-agbawa nwa ka na-ehu eze ha na-eshiki eshiki na ọ bụ the only time ya ereziri aka ọtọ nwunye mana ihe ọ na-akụzi ụmụ ya the bully the mismaltreatment bụ adịzie too much ya questionzie gazie deep ịmata ihe ka ọ sọrọ ya akpọrọ ụmụaka gaa ụlọ akwụkwọ ka ya mara ma enwere ihe dị wrong ọ gịnị butere this hatred why this bully na mkpụrụ ụmụ abụọ ndị ka nwoke abụọ mụrụ ya ndị ka eyikwere na ya o were ịhụnanya niile were buo ya diọkpara ya wale ndị ka ya mụkwara ha buo ya n'afọ 9 months ya elepụtacha enwe ka ya dịrị azụ ọ gịnị ka ndị abụọ nọ yiri ya o jiri kpọ ha ụgwọ den nke na-enọ na-enwe otu o shiri ihe enwe otu nwa oyiyi ya oyikwe ndị nga nne na nna ya kpatara nọ ya eji kpọrọ ụmụ ya ka ya gaa mara ihe ya nọ n'ime gakwa ga lee ma ụmụaka nwoke lekwekwenụ result ihe a photocopy of the results ya mere n'isi ụmụ ya atọ na ha ga through this result na the analysis na ebe ahụ si na ya nwa mụrụ abụọ nọ kedu ọkpara ahụ na ọ bụghị ya mụrụ na ya na nwunye lụrụ di nọ 4 months before ha ebido amụwa nwa n'ime marriage before ha ebido amụwa nwa na ka abụghị mistake from anywhere from the past nwunye or from whatever na-enwe ya na nwunye mụrụ nwa nọ ọwụ ihe o mere n'anya ọcha n'anya babara bambam na ka ha nụnụ yiri nwaanyị chaga tụtụtụ yiri half caste na ọwụ ya nwa mụrụ ya na-enwe ya na ya abụọ mụrụ dị nwa na ha kpoo ya ha bịa obia mere ya explain n'ọhịa sị ka gwe na ha were mechara ha explain ka ha ejie ya oji enweghị o kwutere ha eji oji na meanwhile na ya laa ugbu na biko na ha kpoo ya ka o nwee ike lọta na ọ gaghị anọ n'ụlọ ọ nweghị ihe fon na ọ gaghị anọ n'ụlọ ebe ya na-akwụ ụgwọ ụlọ ya na ha na-ediskọs na ihe a na ọ nweghị ihe fon na o send afọ nwa ya ka nwa ya jiri ụkwụ ya lọta o were rizọt a jie jụọ ya so onye ka ya na ya bụ ọkpọrọ m diọkpara ya oge nwoke elewe surprise eju iwu ọ maweghị otu o si eme ya na-ele ekpuru sọsie gịnị jụọ na ihe na ugboene ya diskọsịrị wit nwunye bifo bịawa ije ya gwa ya sọwa ọnụ gaghị ya gwu gị dị ma na-akọja bikọs ọma ya ga-agwara ya okwu like that ya jụ sọwa ọnụ gaghị ya gwa ka ọ chọghị itigo uche ihe ya na-ekwu ya yiri one of his domestic workers na kedu ihe ga na-eji ekwu okwu ọ dị look attentive mana ọnụ gaghị ekwu gị na ụlọ ọnụ gaghị ekwu gị na nwa ya nwoke ga-emere explain ọfụma na ya send ọfọ nwa ya nwa ya ọlọta ha jụọ ya onye nwa mbuzi ọ na-ajụ ya ma ya ga-ebukwerere mma ya ga niile ega na jụọ nwunye were rizọt a jie ya na ya bụ diskọs ya bifo ya lụa na egbe na ya gwara ihe ya gwara ya sị ụmụnne ngwa ka ha ba ya sị dị ha alawara bikọs ọ bụ ụzọ kparịa ha tenwe afọ 1 hour 30 minutes ọ bịa kele ha bilie were hapụrụ ya rizọt so ụmụnne ya kwa dị onye ọbụla esonwe ya hapụ eji baa moto rivers ya move zoom off kedu akwa dịkwekwe na okwu ihe o mere na mpa ya rizọt ọ ga na-ele rizọt ahụ mgbe ha machiri eji lasha ọ ya ka ya ha lawara vileji ha ya na-atụ a na-ediskọs ya n'ime moto onye ọbụla sị nụkwa famili ke nụkwa famili imagine this man na agwara na nwa ya nwaanyị mere ụdịrị ihe dị taa ọ na-achọ m ya diskọs kwara ya nwa ya like ndị ka fili na ha nọ on top of the world like ụwa niile should be at their feet egwuga ihe ka ya tụpụta ha ọnụ ya na-enye moto ọkụ alaruo ya laghachi drọpụ ụmụnne laghachi siti ebe ya nọ na ya nọzi mgbe ya larutere nwunye agwawa ya na kedu rizọt ya were were mpa ya na nwaanyị ajụghị ya ajụ na nwaanyị ajụghị ya na ọnwụ na ya jụrụ ya na gara emere explain ihe mere nọ na ejikwere agaga ebe nwanne na ejikwere repọ ya na ejikwa eme ka ọzọ ya ịma mmadụ kwugede okwu ya gwa ya sị nne ya sị na eshi n'ụlọ ya pụrụ ya gaa za papa ya oku ogwa sị nwe ebe ya na-aga na mpa ya gwacha na ya ihe niile kedu ihe na-agbazi moto gị ga elewe nonsense resort wetara ebe ya so okay in that case no problem na ya hapụrụ ya ụlọ ya gawa n'ụlọ nna ya emechie diskọsọ ma agaghị ihu ma agaghị azụ mere from 90 tomorrow ya paaki ihe eshi n'ụlọ ya pụrụ ya nọrọ nga chere ụmụ ya abụọ ndị ka enu n'iyiri ya ti ha na moto zoom off kpopụga ha sọnwe kpopụga ha ebe dị anya nwanne ya nwaanyị ọ na-amaghị ebe obi ọ maghị ebe onye ka ahụ bi n'ihi na ya na enweghị ezinụlọ ya ọ chọrọ ya nwere time for enweghị ụmụnne ya nwere time for ya kpere ka akpọgara ya
nwanne nwaanyị drọpụrụ ha ego ha ga-eje lekọta bụ ya sị na ọ ga-esi n'ụlọ ya kpọrọ diọkpara ya pụọ na-asị elekwana ụmụ ya ndị ka ọzọ ya chụasị ụmụ ya ndị ka ọzọ ha na onye ọbụla kporola ka ọ mụrụ na ya kporola ndị ka nwoke na okporo ka ahụ ga-aza nna ya oku ya gwara na o si n'ụlọ ya gaa ya na mpe ya visit ha na ya na mpe ya review that result ya chịtara mpe ọjọọ asị ọtọfụ ụmụ ya ndị ka ọzọ ya sị ụmụ ya ndị ka ọzọ gịnị na ụmụaka ha ga-eru ekwe ya ntị na ya nwa kọnsọtụla lọya ya kọntaktala lọya ke na ọ ga-akọntaktị lọya nke ya ọ na onwe lọya ọgwa mpe ya ha yara ya wa na ka ha meeting in court dọọ kọstọdi ụmụaka ahụ na ọ ga-adọta kọstọdi ụmụaka not mgbe ya dị ndụ na ọ tụrụ ya ma lee na eji enough evidence na ihe ya pụtara today na today ke na o tele na eji enough na ya na ya bụ gaga ido kọstọdi ụmụ ya na court ebe agaghị treat this matter na okporo nwa ahụ kpogoro ya na ya abụọ gaga za mpa ha from there ya gwazie mpa ya onye mụrụ nwa shizi n'ụlọ nna ya ka aga mmiri onye ahụ ya na ya abụọ metọpọ emechaa ka e discuss otu esi dissolve the marriage. For the first time kemgbe eji lụọ this lady ogbu ikpere si ya biko na emekwela ya this thing nọ mmanya na mmanya spoilere ya nọ mmanya na sometimes emecha ihe regret wa ya gwa esi ihe ahụ na-aka ọgwụ ihe ya chọrọ ịnụ ya ga-atụchiri ibu ya eji na ọkwa nwa ọgaranya na ya ga-atụchiri ihe eji ọtụtụwazie ihe ka onye iberibe tụtụwazie ihe ka onye na-enweghị onye ọgwụ just that the marriage enwezighị stability na ọ gaghị anọzi nya ngwa ụla sesịrịwe ọbaga n'ime mgbulu buru some things hapụgo ofu akpati ya ọbanye n'ime mgbulu eburu ụfọdụ hapụgo ofu akpati ya ya gbe ọ bụrụ chapụ akpati ya ihe ekeshọn o werere ihe niile na ya chọọ ka o mefu ihe bịa bikọs ya ga-echenji key lock ụlọ na ya ga-echenji keys ụlọ na ọ bụrụ ya na ọ ga-anọ n'ụlọ nne na nna ya emecha ihe a na-eme na ọ gaghị anọ ebe a ọ nọrọ nga mewe kọl kpọwa ndị ikwu ya na ibe ya na ya na-abịa this and that ya eburu ihe ya ga-ado ịga na moto ya eburu ya ga-ado ịga na moto otu aka o bugara ndị kene ocheta ya na-ebupụtachara ya na nyere aka na-ebupụtachara ya ihe ọgwụwa ya sị na ya nyeziri n'aka ebupụta ya ka ndị mmadụ hapụ ịma na ya ịma ihe mekenụ ka ya mee ka ya mega travel ebe ọ sị ya ka nwere respect na o spee ya that respect ka ya yuzuo ya ya biko ya na-ele nọ na sitting room o buga ihe bucha everything even soap dish na o ji ahụ nọ na batụrụ ya ga-eweta kwensị elekwa ya egbo ncha ya ọ nara ya na na-ele jụọ sọ gịnị ka ya ga-eme ka ya gbaghara ya ọ ya enye ya ego ọ ya zụọrọ ya moto ọ ya eme ka ya gwa ya sị na ya na-alụghachi n'ọwa ma ihe wa na-alụghachi na-ekele jọra na ya kporo diọkpara gakwuru onye ya na ya bụ ọkwụrụ mụ ya na ya kporola ụmụ ka ya ogbukwere niile na kedu ihe ya ga-eji n'aka agbaghara ya ụmụ ya ọ mụrụ ya ka ọ chọrọ igbu ya n'ihu ha mgbe niile ọ nọrọ n'ihu ọ na-ebuli nwa ya mụ kedu ebe ya ga-eji n'aka agbaghara ka ọ bịa chukwuzie dan plan ogbuchiere ndị ka ele na ụmụ ya no ya gawa n'ọwụta o shiri lawa oge nwoke akpoo ya na-asị ya na nwa ya nwaanyị kpọrọ ya na ọwọ na-ezo sendịala ya pakin na o bugoro ibu na orugoro like that ọgwawesọ gele steji ọ ga-eri ya na oruole ọjọwesọ ya maka ọkpọgọ ga ya sị ya na ha wụzi ha ọgọ na ya prepare ihe ya kpụrụ n'isi nwa ya ka ndị vileji ha na dị onye ọbụla adịla we na ya bụ ya mee ka ewepụta dị mata na their kindred a ga-eselect ndị ga-abịa nata ka e dissolve the marriage biko nọ ihe fọrọ nọ na ya kpụrụla ụmụ ya na nwa ya nwaanyị kpụrụ nwa ya ahụ kpọgoro onye ọwere ya abụọ and ya gakwara na police station ga-eme ka entry in case enwe ihe gara wrong wenwe ụdị ha jiri bịa for him n'ọwụ ebe okwu nọ na the man na-agbanyụ phone kedu ọkpara kpọ ya n'iwe ya because na nwanne ya nwaanyị ebighị ya moto were ga-achọ ọrụ ya gwa wesị amaghọta ha shi biri n'ụlọ ha ahụ ego awụghị everything na ebighị ihe ya moto ọ ya gbagaghị moto taa moto ya na-agba ya zọrọ ya n'otu ochie zụrụ nwanne ya nwaanyị ka na obi gee moto na ọwa onye ọzọ bigee ya obi gee moto onye ọzọ bikwere na moto na enwetakwala ndị biznes emegakwana ọgwa ya sị loyalty of a poor man ọgwa ya sị loyalty of a poor man na loyalty of a man ya kpọrọ nwanne ya nwaanyị oke akụ na ikeja ha ya kperie na anọ n'elu onye nwere bịara bịa gba ya ma na ihe bịara bịa ịgba ya enyi bene ya approach no somebody na gba ọtọ ụmụ nwoke na-arịgharị tụrụ even in marriage ọma na ọlọlazi na ha biko kwụtọpụ na ya kpọkwala nọmba again na ya ga-esend ndị ga-abịa village ha bịa dissolve that marriage or ha meet in court na eji every evidence eji niile nwanne nwoke agbanyụ phone gbaghachi ha again si ya biko na-eweta obi na ka emezie ihe niile peaceful ya gwa ya sị achọzi si buru n'ishekwa ya narị achọzi oge nwoke ọfala ya 15 million ka e were forget the matter da ya ajụ kedu ọkpara asị na abe mpe ya nyere 15 million ọjụ ka ya adịara ya na another 15 million ka ọ wụrụ 30 million naira iji close this matter ya gwa ya na ego awụghị everything na ọwụ ihe niile ka ego ga-azụli na marriage na ọbụla na ọ daga ihe na-azụ ọbụla
na mgbe ya nidiri ya ahụ ha ohe jichiri dịka ego a ha edewa bikos enwe ote ha shiri lete ha nwanne ha biko ya ha na ga ejila ego ashọt ya were ego nye ka ya continue na-ebi with a promiscuous woman no ọsọkwa ya weta 100 million ya gaghị ana na ote ya sọ ọdịlova na ya ahụghị ego nwanne ha nwaanyị kwere na enweghị ihe ọ zụrụ enweghị gift ọ zụrụ ya eribe ego before rather ya na-keep up with the responsibilities a man kwesịrị keep n'ụlọ na ha kpọrọ nwanne ha nwaanyị na otilo anarịọ onye ihu na-arịọ ọkwa ke nwanne nwaanyị last born ha akpọ from USA na ebe mpa ya si 15 million diọkpara nna esi 15 million ka ya adịara na $15,000 na ihe na ọwa ada nne ya na ha that shame ha chọghị ya na their family and ha ga-abara ya mba ka ihe ahụ o mere ha bịa eme ọzọ ya jụwa eso enyecha ya ego a niile okpokporozie nwa ya na-awụghị nwa ya kpokputere n'ime mgbulu diọkpara ka ebe na-atazi ahụhụ o werezie nwa ya elevate ya n'ime okpuru imi ya o were nwa onye ọzọ ya na onye ọzọ mụrụ were mere diọkpara nwa ka ya na-atazi ahụhụ n'ụlọ nke ya na ya megiri ya nwa ya ọ bụrụ na ọ bụ otu okpeghago dik ọ na ọmụbere nwa ya nara jụ ohe ga-ebido ya bazi digs ya wugod mana ahịa na-ekwu okwu ya wee ahụghị ego bata ya likere nwanne ha genuinely ya etekikwele na as much as he could na ọdịla wọdịla ọzọkwa ha bi ige Bank of America because of ụmụ ya ọ bụrụ na ọ na-akpatado ụmụ ya ha bụ ọjọọ ya naghị ga-achọpụta what distance mgbe nwaanyị buligidere nwa ya gị na-ekwesịrị ma ọkwa ya bukwere n'afọ na ọ bụ ihe ọ na-eme ụmụ ya mere eji ga-achọpụta ihe ya chọpụta na enweghị otu ya ga-esi nabata such woman na ọ ga-abụ igbu ochiri ụmụaka o buru n'afọ na ụmụ ya dị ndenje ọ bụrụ onye ka ahụ ọ hụrụ because a na-ahụ nwa n'anya dịka etu esiri hụ nna ya n'anya ịhụnanya ọ hụrụ e nwere ebe diọkpara ya nọbụ ịhụnanya si ebe nwoke ya abụọ nụrụ fetere nwa ahụ na ha biko nwanne ha nwaanyị hụ di ya lụra na ọ gwụla ọhịa ọsọ mbịa gbotọrọ ya ọnụ na-enweghị ọnụ ga-atụkwasị ya na ụnụ tụkwasị ma werekwa akụkọ wee mụrụ akụkọ ụmụnne m otu o si bute eweta m si bịa gbotọrọ ya ọnụ ọ nga ọha na m n'ọnụ udo dịrị m